ụmụ Naijiria eji otu were anabata uru ma anyị gaa obere ezumike ọ maka gịnị ihe abụọ ga-aṅụrị o nweghị ihe ọzọ nwere ike ị na-eme ebe a abụghị na-eme gịnị ị na-enwe obi aṅụrị n'oge aṅụrị n'isi ndị TV ekelekwa m unu ka unu jidere ọnụ nnọọ na-eche anyị wee gaa obere ezumike wee chi ya kwa azụ ọ ga-adịrị gị na mma ka ajụ m jụrụ tupu anyị gaa obere ezumike ma ya wụrụ ugbu a ka ị na-afụ anyị efu anyị na mbụ ị na-afụ anyị ugbu a na mbụ ahụ nwa ka a na-akpọ The Baptist C nwa obi achụ mụ na nwanne m nwaanyị nwa ada Igbo ọma ṅụjiri mmiri anya na ya afọ a na-akpọ Ogechi dike ya ajụ anyị jụrụ wee bụ kedu mkpụrụ ị ga-akụ ugbu a dịka onye nna ma ọ bụ onye nna ịghọta mkpụrụ ahụ ụmụ gị esokwa ịghọta mkpụrụ ahụ ya ma ajụ anyị wee jụọ ọ dị ụzọ abụọ enwere nke ọjọọ nwee nke ọma ọ ma nke ọma ma nke ọjọọ ofu nke ọjọọ ya ofu n'ime ndị nke ọzọ ị ga-akụ ugbu a ị na-aghọta ya ọ na-echekwara ụmụ gị ewu na onwe gị isi bega mma bee mma n'aka gbuo mmadụ bega bee mma n'aka ibega ji bee mma n'aka ọ ga na-afụ gị mgbe ahụ ọ na-afụ gị ya hụ na ịchọ ije aka ahụ jide ebe nwa ga-aṅụ ara ọ gaghị adị comfortable nke a ụzọ nke ọzọ ihe m na-achọ ịkọwa ya n'akpa ala okwu nke ahụ wụ oke ụlọ ihe m na-achọ ịkọwa abụ enwe ka isi gbuo mmadụ onye gbuo mmadụ agwa ma ịlafere o ma ịlafere igbu ha mmadụ ị ga-ata aja ya ịtata aja ya ụmụ gị ga-atakwa ya ma ịdịkwa ndụ ụmụ gị ezobeta akwa aja ahụ ebe oche ịbịa be gị lọnwa ya sị nke a mpa ya gburu mmadụ aha ọjọọ nke a mpa ya gburu mmadụ abịakara ụzọ nke ọma ya maka na mụnwa The Baptist ihe ọma na-atọka m ụtọ ihe ọma gbara ndụ m ga-eburu nwoke ọma na-ekpere unu n'ime Chineke ọma na-emekwa ihe omume n'oge aṅụrị ihe ọma na ihe ọma na mma ile anya n'aka nri m ile anya n'aka ekpe m ihe ọma ile anya n'aka nri m ihe ọma o nwere ka isi nyere mmadụ aka zụọ mmadụ n'ụlọ akwụkwọ onye ụwa na-atụrụ ọnụ iwee zụọ ụlọ akwụkwọ zụpụta ya o wee bụrụ mmadụ o chefuo ọwụ nke o chefu ọ gaghị echefu o wee bụrụ mmadụ mgbe ọ bụrụ mmadụ ahụ o nwere ka e esi kọghị akụkọ maka mgbe a na-efe ifo ka eziokwu na-apụta asị na okwu onye dị otu a zụrụ ori otu a mgbe ọ dị n'ụlọ akwụkwọ ya wụ na o chefuo mmadụ echetara ya dịka mgbe onye isi ala anyị nke gara aga a na-akpọ Goodluck Jonathan bụ onye isi ala mgbe ahụ o nwere nwaanyị mere ihe ọma o wee na-ezere ogugo nke inye nwaanyị ahụ aka ndị mmadụ echetara ya o mee gịnị o je wee mere nwaanyị ahụ ihe a na-ahụ anya nwaanyị wee kperiwakwa ndụ onye ọma nwaanyị mere mgbe gara aga ọ ka o ji awụ ihe ọ ga na-aghọta mkpụrụ ya mkpụrụ ị kụrụ ụmụ gị ga-aghọtakwa ya maka ugbu a m na-ebe ya nwe ka o si mega ema m ihe ji buga mma gị ụra mma gị aka ntị gị makwara m oge mgbe ị na-amakwara m ya o nwere ike m agbaji ya aka m da-agbaji ya aka a na-afụ m aka m ejiga rụọ ọrụ ka ụmụ m ihe a ga-eri ọ na-afụ m ọnwa aka m eji rụọ ọrụ mgbe a na m ata ahụhụ ya ụmụ na-emekọ na-atakwa ahụhụ ya ha onwe ya ụfọdụ mkpụrụ ị ga-akụ ị na-aghọta ya ozugbo ọ na-adịkwa nke ọzọ gwara gwụkwara ịbịa n'ụlọ ụka ikpe Chineke n'ụzọ ụka Chineke nye gị ngozi gozie gị n'ego ma ọ bụ ihe ọbụla si gị kwuo otu ụzọ n'ụzọ iri ịkwụghị ya ị ga-anata ntaramahụhụ ya ihe nripịa ubi ga-abịa n'ụzọ ebe ị na-azụ ahịa ebe ị na-arụ ọrụ o nwere ike ụgwọ na a na-akwụ gị ụgwọ n'ọrụ nwere ike chọọ gị n'ọrụ ahụ mgbe ahụ eme gịnị ịtọ aga ahụhụ ya ama m ị na-aghọta ihe m na-ekwu ama ghọta ihe ị na-ekwu unu nwa na-ele anyị n'ụlọ gaa wuru nwoke ọma asị bekee ịmaka dịka mụ na Chineke agọzie gị gaa lụta nwaanyị ezigbo nwaanyị Chineke ji chọọ gị mma inweta ezinụlọ gị na nwunye gị anọrọ unu mụwa ụmụ ịnọmitasị maka na ego abata gị aka ichefuo Chineke ịbịaga tinye aka n'ihe ọjọọ ịchụrụ nwa iburu yellow today iburu black echi ị gawazie ka o si dị gị i were aka onwe gị bibisie ezinụlọ gị maka na ị na-aghọta ihe m na-ekwu. Ọ ma nke ọma ma nke ọjọọ.
bibi nwunye ọma ahụ inwe ibido today ịkwọ ya kapanebita ịkwọ ya simenti ahụ the other side kụjiri akụji imegide tupu iwere aka gị gbuo nwunye gị ma ọ ga were aka gị bibisie ezinụlọ gị ọ bụrụ na isi na inwe ego ị ga-eji lụrụ ọzọ o nweghị ka ị ga-esi lụtakwa nwaanyị ahụ ọzọ Chineke ama ka o si eche udu mmadụ ahụ na bus stop ya ọ ga-akpọnyekwa gị nke dịka gị aha onye ahụ ikwu ofu okwu iri ichetazie nke ahụ ikugburu akugbu ichetazie nke ahụ imegburu emegbu nwanne ma iwu nwoke ma iwu nwaanyị gbawa aka gị ụtọ bulie Chineke elu na ndụ gị ka isi ebi ndụ tupu m echefuo maka na na-aga n'ihu maka na onye Chineke ya onye bi Chineke ya ụzọ gbawa ọsọ ya gbakọta ọ ga na-agba ọsọ ya gbatata ọsọ agbawa ya nwanne Chineke ka wụkwa ihe mbụ wụrụ nke ikpeazụ ọ ya ka iji nwa ya ekwu nne ti ya na mgbu nwanne nnukwu ya hụ na ịma ahụ ịgosiri ịma ejighị ugogbe lee ihe agba n'aka ejighị ọnụ ejighị ire ele ma ihe ọ dịkwa ọkụ ọ ga-adapụ gị ire ọwa aka iwere ire ihe pụrụ ihe a na-agba na ntị anaghị agba ya Chineke ọ ya bụ isi ahụ kwawa opu ya bụ na amen ihe ọzọ m chọrọ ikwu bụkwa gị nwa nwa okorobịa ana m ekwu n'ebe ụmụ okorobịa na ugbu a i wee sị na ọwụ ịfụ mpata okwu nke a ịnyawa ịfụ nke a ịfụ oji ijie ịfụ ọcha ịcha mgbe na-ajụ gị ajụjụ ugbu a na-asị ndụ ị na-ebi gba dịka nwa okorobịa ọ ga-amasị gị ka nwa ị ga-amụta nwoke bi dị ndụ ahụ gị nwa agbọghọbịa ndụ ị na-ebi ugbu a ọ ga-amasị gị ka ada gị nwaanyị ị ga-amụta bi dị ndụ ahụ agaghị ekwenụ ya hụ na ajụjụ a ịsa ya onwe gị ị mara ihe dị iche na o na ọ ugbu a ị na-akụ aṅụ na-ajụ gị aṅụ ị na-akụ ugbu a ịmụta nwa dịka nwa okorobịa ọ ga-amasị gị ka nwa gị na-akụ aṅụ ọkwa mkpụrụ ị kụrụ ka ị ga-eme gịnị ị ga-aghọta efu nwata nwaanyị ọ bụ ihe ọma maka na ị gara obere mahadum iwe ngụ ichi ha saa ya isi kọọrịa saa ya bụrụ were ihe ụlọ saa ya isi mgbe ahụ ihe m na-achọ ịkọwa gị wee ịsụta ha isi ya na-ajụ gị ihe ahụ ị na-eme ya ọ ga-eme enwe gị nwaanyị ị ga-amụta ọ ga-adị gị mma mbanụ gụnwa na onwe gị na-echekwa ya ọnụ gụnwa na-arụ ọrụ oyibo enye gị aka azụ ịnara abịa were promoshọn ibuli elu nye nwoke ibe gị ọ na-asụmugwu nnọọ ọsụkọsụ nwamkpi ọsụgide onye ahụ o dokwanụ gị anya na onye ahụ ha nyere mbuli elu ahụ na ọ tara afụfụ ya na ọ rụrụ ọrụ kwesịrị mere o ji nweta mbuli elu ahụ ibia were obi ọjọọ sowa ya biko mgbe ahụ ị nọ na-eche echiche ọjọọ ahụ na-eji obi ọjọọ eso onye ahụ mgbe ahụ ka ị kwesịrị iji jikọta onwe gị tinye anya na ihe nke ị na-eme ka agụnwa na onwe gị Chineke buliekwanụ gị elu n'ụzọ nke aka ya dịka ihe anyị na-ekwu ugbu a maka na ụmụ Igbo ibe m ndị Igbo m dị nji eme ọnụ ịma ana m ekwu ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ oge m na-akụzie kwara pụọ chịkọta ọnụ ma tupu m akwara pụọ achọrọ m ka gị bụ onye ọma na-ekiri anyị kwa mgbe gị bụ onye na-ekiri anyị na ihe m ga-agwa gị ugbu a bụ mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọta otu isi mezie akwa ndịna gị ya hụ na aka abụọ nke dị gị mma hie n'isi wee hie ụra ọsọkọ nke aka ekpe ọsọkọ nke aka nri anaghị asị okenye pụọ n'anwụ anaghị asị okenye pụọ n'anwụ anwụ mụọ ya o were nganga pụọ n'anwụ makwara ama na ọkwa nganga ka okenye ji agbara ehi ọsọ okenye ji mbidimbidi agbara mmanwụ ọsọ ihe na-achịkọ ugbu a bụ ọ ga-aka mma ihe a ochie nke ọ ga-aka mma na imere ihe dị mma maka ihe dị mma dị mma ihe dị mma dị mma eluigwe dị ire ọkụ ala mmụọ dịkwa ire na-egbughị oge
si ndị Igbo ma ha si ha na ha emego nke ọma gị anyị ntị n'ụbọchị nke taa ka anyị chịkọzie ya ọnụ wee pụwa maka na ha sizi anyị gbawa ọsọ otu ka o si adị ihe o nwee mbido na-enwe n'ọgwụgwụ nụ ọ na-enwe ọgwụgwụ Igbo nwe m mma mmanụ ha sogbo nwere m Igbo ndị nne m na ndị nna m mma mmanụ n'obi aṅụrị n'oge aṅụrị ka m ji obi aṅụrị na-asị unu mma mmanụ nụ na-emeela nke ukwuu nke unu nọnyere anyị nke taa mụ na nwanne m nwoke the Baptist Obiachụ ịgbalịala ịma ekele onye ọ maara ekele adịwago ọhịa ka m chekwu nke m ana m asị ọ bịara be onye abịabụle ya onye ihe ọma bịara n'ụzọ ya egosikwa onye ọzọ ụzọ ị na-arụ ọrụ a na-arụrụ gị arụ inwe ndị ọrụ na-akwụghị ụgwọ ọrụ ịbụ onye na-arụ mmadụ n'obi ọcha gị mgbe ọ ga-adị mma ọ dịwara njọ ọ ga-adị mma dịka isi na-ekiri anyị kwa ụbọchị anyị nọ ebe a ana m asị ọ ga-adịrịrị gị na mma ise ọ ga na-adịrịrị unu na mma ọ wụ iwu na ọ ga-adịrịrị gị na mma n'aha Jizọs